Ndioma anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa kpọmkwem na Enyimba TV nke dị na Alaba steeti Abia. Taa bụ Tuesday abalị 2 n'ọnwa Julaị afọ 2024 ma bụrụ ahịa Orie. Na mbụ gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia edogharịala mmachi amachiri ụgbọala keke nakwa nke ọgbatumtum ịmalitezi n'abalị mbụ nke ọnwa asatọ bụ Ọgọst. Ụlọikpe akachapụla okwu ikpe otu ijeri naira Nnamdi Kanu gbara megide ọchịchị etiti. Ndị nwụlanụ na mgbawa ahụ ogbunigwe mmadụ yi n'ahụ igbu onwe ya nakwa igbu ndị ọzọ eruola mmadụ 32 dịka osote onye isi ala gara leta ndị pụrụ ndụ na ihe mberede a. Akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetara unu ya n'uju ya. Onye ji akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị dobiri ya. Onye bụbụrụ onye kọmishọna na-ahụ maka ozi na steeti Abia bụ John Okiyi Kalụ agbaala ọchịchị nke ugbu a ume ka ọ kwụsị ị na-enye echiche bụ na na-eji ọnọdụ enweghị nchekwa nnada na steeti Abia ugbu a na-egwu ndọrọndọrọ ọchịchị. O mere ka amata nke a n'akara nwaodide ịntanetị ya ma na-ekwu na ndị bụbụrụ ndị aka chịrị steeti nwekwara ihe ịma aka n'ihu nke gbasara nchekwa, mana ha gakwara n'ihu ibu agha megide enweghị nchekwa n'oge mbido ọchịchị ha ma merikwa ọkachasị n'ala Aba. Maazị Kalụ dọrọ aka na ntị a n'iji enweghị nchekwa na-egwu ndọrọndọrọ ọchịchị ga-enwe mmetụta na-adịghị mma nyere steeti Abia, na-ekwusi ike na nke ahụ ga-enyere ndị bụ ndị omekome aka ịgbanahụ ikpe ndị kwesịrị ikpe ha ma ṅụrịa mgbe onye ndu hapụrụ ịrụ ọrụ nke dịrị ya. Ọ gbara otu ume ka ọ kpọkọta ụmụ Abia niile ka ha nyere ya aka n'ịlụ ọgụ megide enweghị nchekwa na steeti Abia. Gọọmenti steeti Abia agbatikwuola atụmatụ ya ịmachi oge ndị ụgbọala keke nakwa nke ọgbatumtum ga-anọ n'ụzọ nke tinyeburu n'abalị mbụ n'ọnwa Julaị afọ 2024. Onye kọmishọna nke na-ahụ maka mgbasa ozi nakwa ọdịnala bụ Prince Oke Kanu n'okwu ya nyere ndị nta akụkọ n'izuụka gbasara mpụtara ọgbakọ nke otu kansụl nke na-ejere steeti ozi nke aka na-achị steeti Abia bụ onye isi nnọkọ ahụ kwuru n'abalị mbụ nke ọnwa Ọgọst afọ 2024 bụ mgbe etinyeziri ya bụ iwu ka ọ bụrụ iwu na site elekere asaa nke abalị wee ruo elekere 6 nke ụtụtụ na ụgbọala keke nakwa nke ọgbatumtum agaghị anọ n'okporo ụzọ. Ọ gbakwunyere na ndebanye aha na ngụkọ nke ụgbọala keke nakwa nke ọgbatumtum na steeti Abia na ngalaba ụlọ na-ahụ maka njem na steeti a ka ga-agakwa n'iru dịka ebidoro ya n'abalị mbụ nke ọnwa Julaị afọ 2024. Ọ gakwara n'ihu ikpughe na ihe ntụziaka bụ nke ga-arụ ọrụ n'otu dị mma, mana na-ekwukwa na a na-atụ atụmatụ iwepụta ụgbọala nke akpọrọ CNG bus bụ nke ga-enye aka mechie ohere nke iwu a nwere ike ibute. N'ịga n'iru, gọọmenti steeti Abia akatọọla akparamagwa ahụ sitere n'aka onye isi ụlọ omeiwu steeti Abia bụ Right Honorable Emmanuel Emerụwa bụ onye chụpụrụ onye ntaakụkọ site n'ọgbakọ ndị ntaakụkọ enwere na-enyekwanụghị nkọwa ọbụla gbasara ya bụ akparamagwa. Onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ na mgbasa ozi nakwa nkwupụta ọhaneze bụ Ferdinand Ekoma na nkwupụta ya n'Ụmụahịa kwuru na ngalaba ijere gọọmenti ozi hụtara ka nkesa ikikere ọchịchị si arụ ọrụ nakwa mmekọrịta ya na ndị ntaakụkọ nwere na steeti Abia. N'ozi ndị na-emegide onwe ha na-apụta site n'ụlọ nzukọ ahụ, Ekoma sịrị na nke ahụ ekwesịghị ịbụ ihe a ga-eji si onye ntaakụkọ pụọ n'ọgbakọ ndị ntaakụkọ. Ụlọ ọrụ na-ahụ maka ọkụ latrik enyela ikikere nlekọta nke otu latrik na steeti Imo n'aka ụlọ ọrụ nchịkọta ọkụ latrik nke steeti ahụ. Nke a bụ ozi nọ n'iwu nke onye isi oche ụlọ ọrụ NERC Sanusi Gaba binyere aka na ya, na-ekwu na nnyefe ahụ kwekọrịtara n'ụkpụrụ ọkụ latrik afọ 2023 nke ga-amalite ọrụ n'abalị mbụ nke ọnwa Julaị afọ 2024.
okporo ọkụ latrik afọ 2023 nyere steeti ndị ewere n'obodo a ikikere ime iwu n'otu a ga-esi na-enweta ikikere ọkụ nakwa nkesa ya na steeti ndị dị iche iche. N'ịdabere na nke a, ọ bụ naanị steeti Enugu, Ondo, Ekiti nakwa Imo nwere onwe ha n'akụkụ a. Ụlọ ọrụ na-ahụ maka nri nakwa nhazi mkpụrụ ọgwụ na nchekwa ya bụ NAFDAC agbachiela ụlọ ahịa dị ọnụọgụgụ 100 n'ahịa Ogbete nke dị na steeti Enugu. Ahịa Ogbete bụ nnukwu ahịa enwere na steeti ahụ nke dị na mpaghara ọwụwa anyanwụ. Onye isi ụlọ ọrụ NAFDAC bụ Martins Iloyemede kwuru na ụlọ ahịa ndị a ka agbachiri n'ihi na a na-ebo ebubo ire mmanya adịgboroja. O kwuru nke a n'oge agbakpuru ahịa ahụ. O kwukwara na ụlọ ọrụ ahụ chikwara ụgbọala trọk nke jupụtara na mmanya agwagburu agwagbu nakwa nwuchie ndị ahịa mmadụ anọ ọzọ a na-enyo enyo bụ ndị na-ere mmanya adịgboroja, ebe ọ gara n'iru kọwaa na ndị a nwụchiri ka ga-akpọpụ n'ụlọ ikpe ma ọ bụrụ na emechaa nchọpụta tọrọ atọ. Ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers etinyela ntụliaka elu ọchịchị kansụl n'abalị 5 nke ọnwa Ọktoba nke afọ 2024 na steeti ahụ, bụkwanụ steeti mmanụ na-erugharị n'ime ya. Onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers bụ Adolphus Enebele kwupụtara na nzukọ ndị ọnụ na-eru n'okwu na Port Harcourt. Enebele mesiri ike na oge ruola mgbe a ga-eleba anya na oku ndị aka ji akụ na-akpọ ka hazie ntụliaka elu ọchịchị kansụl a dịka oge nke ndị isi oche na ndị kansụl bịara n'isi njedebe. Ọkwa ahụ na-abịa obere oge gọvanọ steeti ahụ bụ Simi Fubara họpụtara otu kọmitii nke ndị nlekọta nke ọchịchị kansụl na steeti 23 nke ewere na steeti Rivers. Ụlọ ọrụ maka mbubata ngwaahịa n'ụzọ iwu kwadoro bụ kọstọm anwụchiela ibu ahịa nke ngwa ọgụ dị iche iche nke si na mba Turkey nke ọnụahịa ruru ihe dịka ijeri naira 4. Onye kọntrola jeneral nke ụlọ ọrụ kọstọm bụ Bashiru Adeniyi kpughere nke a na igbe igwe dị elu nke ruru mkpa ụkwụ 40 sitere mba Turkey, ebe ụlọ ọrụ ahụ na-enyo ya enyo kemgbe ogologo oge. Ụlọ ọrụ ahụ nwụchiri igbe ahụ mgbe onye tụrụ ahịa ahụ nwara iwugharị n'usoro nyocha nke mere na eji mewe nyocha nke ọma ma chọpụta na ngwa ọgụ n'ụdị dị iche iche bụ ihe jupụtara na igbe igwe ahụ. Dịka Bashiru siri kwuo, egbe nakwa ngwa ọgụ dị iche iche bụ ndị nke ezuru n'ime ibu ndị ọzọ dịka ibu ọnụ ụzọ, oche nakwa ihe eji agbafu mmiri na akpa akpụkpọ ụkwụ ndị ọzọ. Ndị ọrụ uwe ojii na steeti Edo amapụla ọkwa nwụchi anwụchiri onye a na-enyo enyo gburu otu nwa akwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum nke Benin bụ UNIBEN gụchara akwụkwọ bụ Glory Adekolure. Adekolure bụ onye kwuru na ọ gara ụlọ akwụkwọ ya bụ UNIBEN inye ihe omume projekti ya n'abalị 13 nke ọnwa June afọ 2024, mana o mechaziri bụrụ na ahụrụ ozi ya n'okporo ụzọ ukwu osisi n'otu okporo ama dị na ime obodo Iyowa nke Benin, isi obodo steeti Edo. Ka ụbọchị 15 gachara, Nwaada Adekolure nwụrụ. Ndị ọrụ uwe ojii ngalaba nke steeti Edo kwuru na anwụchiri onye a na-enyo enyo n'aka ya so n'ọnwụ ya na steeti Delta. N'ajụjụ ọnụ agbara onye a na-enyo enyo, o kwupụtara na ọ bụghị naanị Glory Adekolure ka ya na-egbuola, kama na ya egbuola opekata mpe ụmụ agbọghọbịa 8. Ọkaikpe James Omotosho nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja akachapụla okwu ikpe ahụ nke ugwu ruru mmadụ nke onye ndu nke otu na-achụ nta nnwere onwe ala Biafra eji bụ Nnamdi Kanu gbara megide gọọmenti etiti. Kanu gbara akwụkwọ megide onye Attorney General nke ala anyị nakwa ụlọọrụ ndị nchekwa DSS akwụkwọ dị 1 ijeri naira maka ebubo imetọ ugwu nke ruru mmadụ.
mgbe ọ na-achabi ikpe a ọkaikpe Omochusho kpebiri ka Kanu enweghị ike iweta ihe akaebe ndị juru afọ ma kwado ebubo oboro na anaghị ekwe ka ya na ndị ọkaiwu ya nwee mkparịta ụka nakwa na ndị ọrụ nchekwa DSS na-ezoro ezoro na-ege ntị na ihe ya na ndị ọkaiwu ya na-ekwu nke megidere ugwu ndị ruru ya si otu ahụ na-egbochi ya inweta ikpe ziri ezi. Ọkaikpe Omochusho chọpụtara na ụlọ ọrụ nchekwa DSS na onye isi ya wegara ụlọikpe akwụkwọ nke na-asị na ọ dị mkpa na ha ga na-eme nnyocha ozi ndị ọ na-ezi ndị bịara ileta ya ka ọ hapụ ịbụ na ọ ga-ezi ozi nke na-ekwesịghị ekwesị nyere ndị na-eso ya. Onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ Mahmood Yakubu ekwuola na ụlọ ọrụ a ewepụtala arọ dị 142 iji mezie ma wulite usoro ntụliaka elu n'ọdịnihu. Maazị Yakubu kwupụtara nke a na mgbape nke ọgbakọ ọmụmụ ihe abalị abụọ maka ndị nke Resident Electoral Commissioners REC na mkpirisi asụ bekee na steeti Lagos. Ọ kọwara na ụlọ ọrụ a ezipụtala ihe ndekọ ya banyere nnyocha nke ntụliaka elu bụ nke mere n'afọ 2023 ma gbakwunye na ọ nọ ugbu a n'ebe ndekọ ozi ahụ nke nọ na igwe ịntanetị nke ụlọ ọrụ a. N'oge ọgbakọ omume ihe ahụ, Maazị Yakubu kwukwara n'ọgbakọ ahụ abụghị naanị iji họpụta ndị etinyere n'ọkwa ọhụrụ kama na ọ bụkwa ohere maka iji nyocha ihe omume nakwa otu esiri mee ya, nyocha usoro, nwekwa mkparịta ụka banyere ichepụta ihe ọhụrụ nakwa iso ụzọ ndị a ga-eji jee ozi ma rụkọkwa ọrụ n'otu dị mma. Onye minista na-ahụ maka isi obodo Abuja bụ Nyesom Wike na-eyi egwu ịchụpụ otu onye omeiwu a na-akpọghị aha ya n'ihi nkatọ ọ katọrọ ihe ịga nke ọma ndị o nwerela dịka onye minista isi obodo Abuja. Wike yiri egwu a n'oge mgbape otu ọdụ ụgbọala bọs Mabushi agba nke mbụ ya na Abuja. Nke a nwere ike ọ gbasaghị mpụta nke onye omeiwu isi obodo Abuja bụ Ireti Kinigbe n'onyonyo telivishọn nke ala anyị bụkwanụ nke ọ pụtara ma na-akatọ ọchịchị na nhazi nke isi obodo Abuja. Onye minista kwuru na onye omeiwu ahụ n'ikpe okwu aha na nkatọ ọ katọkwara nretọ ụlọ akwụkwọ retọrọ nakwa enweghị ụlọ ọgwụ nke ruru ihe a chọrọ iji eme n'isi obodo Abuja. Omeiwu Kinigbe bụ onye nọ na otu pati nke Labour Party bụ LP. Otu ụgbọala nke ndị ọrụ agha na-efe efe nke ndị ọrụ agha ikuku ala anyị Naịjirịa nwere mkpọkasị na mpaghara kansụl Igabi nke dị na steeti Kaduna. Ndị obodo na mbụ kwuburu na ọ bụ ụgbọelu helikọpta kpọkara ihe ahụ n'isi ụtụtụ Mọnde n'obodo Taimi nke nọ nso nso na Rigachukun. Ime obodo a nọ nso nso n'ogige ozuzo nke isi ụlọọrụ ndị agha dị elu, mana n'ozi nke ọnụ na-ekwuru ụlọọrụ ndị agha dị elu bụ Edward Gabwet kwuru na ọ bụ ụgbọala nke na-efe efe kpọkasịrị ihe ahụ na ọ bụghị ụgbọelu helikọpta dịka esiri chebuo ya. Dịka ihe mberede a mere, otu ndị ọrụ nke ụlọọrụ ndị agha dị elu si n'ogige ozuzo ndị agha nakwa ndị nke ụlọ akwụkwọ ife n'elu 401 awụchiela n'ogige mkpọkọ ahụ mere iji chebe ya makwa mezi nchọpụta nakwa ịhazi ọrụ ịhụ na azọpụtara ụgbọala ahụ. Gọọmenti steeti Borno ekpugheela na otu n'ime ndị a na-enyo na ha bụ ụmụ nwanyị ndị ji ogbunigwe ahụ egbu onwe ha nakwa egbu mmadụ gburu mmadụ 18 n'obodo Goza, obodo a dịbere na agbata anyị na mba Cameroon, bịara n'ogige ahụ n'ịrịọ arịrịọ tupu mgbawa ahụ ewere ọnọdụ. Nke a ka onye kọmishọna ahụ maka ọchịchị kansụl nakwa echimechi emir abụ Shugom Mayamele mere ka a mara na mwakpo ahụ eleziri anya mee n'ụzọ ahaziri ahazi sitere n'aka ụmụ nwanyị ndị ahụ metụtakwara n'ogige agbamakwụkwọ, otu ụlọ ọgwụ, ememme olili ozu na obodo Tashan Mararaba n'obodo Goza nke steeti Borno.
mana Mela kọwara na ha chọpụtara na ụfọdụ ndị a na-enyo enyo bụ ndị anwụchiri n'ogige ebe mgbawa ogbunigwe ahụ were ọnọdụ na ndị wakporo ebe ahụ bụ ndị gbanahara nyocha nke ndị agha soja n'ihi na ha gbabatara n'etiti ụmụ nwanyị bụ ndị ha soro na-aga bụ ndị ha so ụgbọanụ ndị si n'ọrụ ugbo na-alọta dịka iyi ogbunigwe ahụ na-ahụ bụkwanụ nke igbu onwe nakwa nke gburu ndị ọzọ na-akwagharị steeti Borno ugbu a. Onye Inspector General ndị ọrụ uwe ojii bụ Kayode Egbetokun ezigarala ndị ọkachamara n'ihe gbasara ogbunigwe nakwa ndị ọrụ nchekwa na-ahụ maka ihe na-eme n'ogbe Kpoza nakwa ime obodo ndị ọzọ iji welite aka na nchekwa gburugburu steeti ahụ. N'ozi nke ọnụ na-ekwuru ụlọ ọrụ ndị uwe ojii bụ ACP Iyowa Adejobe, onye IGP anyere osote onye IGP na ngalaba nchịkwa ozi nke ụlọ ọrụ ndị uwe ojii iwu ka agbapụ ya ọsọ n'ịchịkọta ozi iji hụ na alụsoro agwa omekome ọgụ n'ala anyị Naịjirịa. Ọ kọtọkwara mgbawa ogbunigwe ahụ mmadụ yi n'ahụ nakwa ihe ọjọọ ndị ọzọ nke tarala isi mmadụ gburugburu obodo a. Osote onye isi ala bụ Kashim Shettima emeela njem gaa leta ndị niile fọrọ ndụ site na mgbawa ogbunigwe mmadụ yi n'ahụ bụkwanụ nke na-egbukwa onwe nakwa ndị ọzọ bụ nke mere n'ụbọchị Satọde na Kpoza steeti Borno. N'oge nleta ahụ, Shettima manyere aka n'akpa ya were nye ndị a niile onyinye ebe ọ kasịrị ezinụlọ ndị nke nwụrụ anwụ obi. Osote onye isi ala mere ka amata na ndị nwụrụ site n'ọdachi ahụ agbagoola ruo 32 ma gbakwunye na mmadụ 42 ebutere n'ụlọ ọgwụ ọkachamara na steeti ahụ ebe mmadụ 14 esila n'ụlọ ọgwụ ahụ were lawa. Ụlọ ọrụ Enyimba TV chetara akụkọ kwuru na mmadụ 18 ka egburu mgbe ndị yi ogbunigwe n'ahụ igbu onwe ha nakwa ndị ọzọ gbawara ogbunigwe ahụ n'ime obodo n'ogbe Kpoza n'ụbọchị Satọde. Ndị ọma m ka ọ dị ugbu a anyị ga-azọpụta okwu ọ bụrụ na anyị nyelaghachite akụkọ ka esitere mba ofesi nakwa akụkọ ndị ọzọ ga-abịara unu na-asị unu nọsie n'ike n'ebe ahụ. Nnọọ ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Onye isi ala mba Kenya bụ William Ruto ekwuola na mba ya ga-aga n'iru ịgbaziri ego ka ọrụ nwekwa ike na-aga n'iru n'otu dị mma n'ihi ọjụjụ nke iwu ego a chọrọ itinye bụ mkpanụ nke gara ebulite ego ụtụ isi na mba ahụ elu. Onye isi ala kwuru na ọ ga-ewepụ na mwepụ iwu ahụ o wepụrụ ga-eme ka ihe niile hapụzi ịga n'anya ya n'otu dị mma. Onye isi ala ahụ kwuru na iwepụ iwu a ga-adọla mba ahụ azụ afọ 2 dịka ọ kọwara ihe nramahụ nke enweghị ike ibuli ịtụ isi n'ebe nnukwu ụgwọ chere ha n'ihu. Nke a ka ọ kọwara na Mọnde dịka o kwupụtachaburu na Wenesde izuụka gara aga na ya ga-ewepụ akwụkwọ iwu ahụ nke kpatara ọnọdụ ndị kwe na ndị ekweghị bụkwanụ nke butere nchegharị iwe ma kpalite mmụnye ọkụ otu akụkụ ụlọ omeiwu nke mba ahụ. O kwuru na nke a pụtara na Kenya ga-agbaziri 1,000 ijeri shilling iji nwekwa ike ịchị ọchịchị nke mbụ site na ma bute mmụba pasentị 67 n'ihe ezubeburu a chọrọ ịgbaziri. N'azụmahịa dịka mmanụ patrol nke si na ụlọ ọrụ nsipụta mmanụ Dangote ga-ejupụta n'ahịa ndị nọ n'obodo anyị n'ime izuụka 2 maọbụ 3 na-abịanụ. Ndị na-ere mmanụ ụgbọala ekwupụtala ụjọ ha n'ọnụ ahịa ngwaahịa nwere ike ịdị elu karịa ka a tụrụ anya ya. Ha kwuru okwu a megide ndabere nke ụlọ ọrụ abụ ndị kwurunu na ha na-enwe ihe nramahụ ha na-agabiga site na iweta mmanụ crude na gburugburu ala anyị site n'aka ndị ụlọ ọrụ mmanụ mba ofesi ndị nọ n'ala anyị. Onye osote onye isi oche nke otu jikọtara ndị na-azụ ahịa mmanụ patrol bụ Ahmed Fashola kwuru na otu a na-atụ egwu na mbubata mmanụ crude site na mba ndị ọzọ ga-agbali ọnụ ego mmanụ patrol nke ga-esite n'aka ụlọ ọrụ Dangote.
ndị na-azụ ahịa mmanụ patrol na ụmụafọ Nigeria nweburu olileanya na ụlọ ọrụ Dangote na-esipụta mmanụ ga-ebelata ọnụego mmanụ patrol bụ nke sitere na narị naira 2 n'otu lita ma gbago n'ọnụego narị naira 6 n'otu lita ka ewepụchara ego mkponye aka mmanụ patrol site n'aka onye isi ala Bola Tinubu bụ nke o mere n'abalị 29 nke ọnwa Mee afọ 2023. Ugbu a ka anyị gaa n'ama egwuregwu. Otu egwu bọọlụ Arsenal na-akwado ile ma ha ga-azụbata onye na-agbara Nigeria abụọ bụ Victor Osimhen dịka otu egwu bọọlụ Napoli bịara wetutu aka n'ọnụego ha chọburu irepụ ya. Ndị otu egwu bọọlụ a bụ ndị gbara ndị nke abụọ nke akụmbọọlụ afọ 2023 nke banyere 2024 nke asọmpi Premier League dị njikere ugbu a ka ha na onye a nwetara mmeri n'asọmpi egwuregwu Serie A. Otu egwu bọọlụ Napoli anaghị esizi ọnwụ n'ọnụego €120 na 20 ha kwupụtaburu na ha ga-ere ya, gụnyere na nkwekọrịta ọhụrụ Osimhen binyere aka na ya n'ọnwa Disemba nke afọ 2023. Nwa amadi adị afọ 25 enweghị mmasị ịga n'otu egwu bọọlụ nke Saudi Arabia n'agbanyeghị onyinye ndị dị iche iche nke ha chere ya n'ihu. Napoli na-achọsi ike ire ya n'oge ọzụzụ nakwa nrepụ nke oge a ma lekwasị anya ịzụrụ onye striker ọzọ. Otu ọ dị, imecha nkwekọrịta a egosila na ọ bụ ihe ma aka n'ihu nyere ha. Ọ bụ ezie na onye isi oche otu egwu bọọlụ Napoli bụ Aurelio De Laurentiis na-arụsi ọrụ ike maka nrepụ a. Ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ na nke taa, ma tupu anyị na-esepụkwa ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ahụ ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia edozigharịala mmachi amachiri ụgbọala keke nakwa nke ọgbatumtum ịmalitezi n'abalị mbụ nke ọnwa asatọ bụ ọnwa Ọgọst. Ụlọikpe akachapụla okwu ikpe otu ijeri naira Nnamdi Kanu gbara megide ọchịchị etiti. Ndị nwụrụ na mgbawa ogbunigwe mmadụ yi n'ahụ igbu onwe ya nakwa igbu ndị ọzọ eruola mmadụ 32 dịka osote onye isi ala gara leta ndị pụrụ ndụ na ihe mberede a. Ebe a ka anyị ga-achịkọta ya n'oge akụkọ ụwa bụ nke sitere na Enyimba TV bịara unu kpọmkwem na Alaba steeti Abia. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị ndewono maka ige ntị, ma na-echefukwala lanụmasị nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Daalụnụ.